Igbo ndị ọma na-ege anyị ntị, anyị anachiatagokwa n'azụ ọzọ n'ihe na-eme n'obodo nke tata. Chetakwa na ebe ị nọ ya bụ ebe n'isi mbido telivishọn, ebe ife niile na-eme, ana m ekwu na ebe ife niile na-eme maka gịnị? Anyị nwere ebu nwee mfụ, mma na-ekwu ya na-ekwusi ya ike. O nwere ụdị anyị chịka na telivishọn steshọn abụ isi mbido TV. Tupu m gaba n'iru, ọ bụrụkwa na o nwere afịa ị na-azụ maọbụ na o nwere nwanne gị na-azụ afịa na ụdị bụ ụdị ọbụla, unu eme gịnị? Chebilikwa na anyị kpọrọ ya bịaba na-agwa ya na enwere ife a na-akpọ isi mbido telivishọn, ebe ife niile na-eme. Ka anyị bịa gbasalụ uwe ozi, ọkachasị ndị Igbo anyị, maka ndị Igbo anyị ka eji azụmahịa wee malụ. Atụsa Igbo bụ Igbo, ụmụnne gị n'ebe dị iche iche amarụkwa n'ife ị na-eme. Ọ bụrụ nke anyị abịa tụnyelụ gị, anyị gbasa ozi oluo ofe ntị ruo ofe aka, wee mee gịnị? O wee bụrụ ife ekwu ka a na-eme, fa bịa na-atụnyelụ gị n'ife azụmahịa gị n'ụdị ọbụla bụ ụdị ọbụla, maka na asị na anyị kọma ndị ọnụ mee gịnị? Ọgba ụfụfụ. Ọ bụrụ na o nwere mmemme ị na-eme, dịka na ị na-akwadobe agbamakwụkwọ, ịgba nkwụ, akwamozu, ikupụta nwa, imepe ụlọ, ụdị emume dị iche iche, ịkpọtụrụkwa anyị Igbo bụ Igbo, anyị nọ ebe afọ. Anyị bịakwa, anyị egosi gị ife eji akpọ anyị isi mbido telivishọn, ebe ife niile na-eme. Ọ bụ ya ka nsị ka ngwa. Chetakwa na onye unu ya ka nọ n'ihe na-eme n'obodo nke arụ ike tata bụ Lọlọ Ugomba isi mmiri nekwa ya ụmụ oji Igwulube Okodo. Mana tupu ngabakwa n'iru, ịma na o nwere okwu anyị kpụ n'ọnụ tupu anyị eje ezumike. Anyị na-akọwa maka gịnị? Abụba dogonyaro, ife ọ na-emegasị, ulu ọba na etu o si enyela ndụ anyị aka. Mgbe na-akọwalụ na gịnị, o nwere ndị ya abụfalisia ife okolufe ekolu n'afọ, ọ na-achọsọ kedu ife fa ya emeke ife o ya emedebe. Ụfọdụ asị gị na ọwọm na ọ na-agbọgharị ya na-eme akọ ya arụ ya agbọ. Ịkaba arụ mee gịnị? Dekpata akwụkwọ dogonyaro a, wele aka gị rọọ ọnya, asị ọkwa nsịsa anya asa, wele aka, maka onwe ọgwụ Igbo ụfọdụ na-asa ọsịsa. Iwele aka gị mee gịnị? Ịrọbịa, ịrọcha anyị, pịchapụta mmiri ya, mee gịnị? Ịṅụ anya. Ka ị na-aṅụ ya ahụ, ọ bụ nna okpo bụrụ na nwanne okpo bụrụ nwanne ya nọ gị n'anya bụ afọ, o mee gịnị? O wee jide fancha niile wee gwee ya ime etu esi egwe tomato n'ikwe, ogwebịa ogwericha ya, o mee gịnị? Obudo anyị mee gịnị? Enyofe ya na nsị. Etu a ka abụba dogonyaro si arụ ọrụ n'afọ. O nwekwa ụfọdụ ndị ya bụ oge ụfọdụ ọsị gị na isi awọgbuo ya na nka na ya nwụrụ taa na ya kpara ụlọ kere ife ọ ya eme. O nwere onye kpọ m ofu bọsị na-asị m na na ife nwa jikwa wee bụrụ mee na ife nwa ji mee n'isi wee wagide ya chifu nwesị ya dogonyaro ọ dịrọ nso ebe ị nọ. Ọ sị m na oju na-eju na ụlọ akwụkwọ dị n'akụkụ bịa nso eji ekpali anụ, maka na mbọsị m bịa be gị na mfụ ụnya n'akụkụ a kpali anụ. Ịkpali ya igbukele arụ ya, tikọ ha ncha, fuo ya, sie ya, isi anyị na-ahụ ya. Oge ụfọdụ kwa o nwee ka ụbọchị ya esi wee dị dịka mbọsị oyi ya adịrị nne, isie ya, iwelu akwụkwọ dogonyaro tinye n'ite, sie ya, were ya gbalụgharịa mmiri ya eji warụ, iwere akwụkwọ dogonyaro mụnwa na awụkwụ ya wee wụcha arụ. Ọ bụrụ na nke ịba ya adịghị, o wee nupụta gị okpo ofu na-agwa gị ife a na-arụ, ịṅụọ ụfọdụ, were ụfọdụ wụọ arụ, ịwụcha anya ịfụ na ị ya enweta onwe gị.